Nigeria ihe mere unu ji were aka petepete eso ndị oyi ọha egwu terrorist ma jiri aka ike na-eso Nnamdi Kanu ka onye ọkaikpe Nnamdi Kanu bụ alọya ejimakọ gbara gọọmenti Nigeria ebe ọ bụ na anyị nwere ike iji igwe ọlọrọ ọhụrụ eletrọnik ziga ego anyị ga-ejikwa ya mee ntuli aka elu ka Sowore gbara ọchịchị etiti Nigeria bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akụkọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụ ndị ọkpa egbe bandit agbagbuola ndị uwe ojii abụọ ji ọkwa inspektọ na steeti Benue ma gbukwuo mmadụ nkịtị anọ ozu ha yasara aka ndị uwe ojii akparala ụmụnne abụọ na steeti Imo maka igbu nwanne ha nwoke nke tọrọ ha ma lie ya n'olulu a na-egomi ya egomi ọtụtụ ndị pasịtọ enwere n'ala anyị bụ Nigeria banyere n'ikpe ụka n'ihi ego ka Charlie Boy kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na pasentị 95% bụ ihe mere alụmdi na nwunye ji akụ afọ n'ala bụ ụmụ nwoke na-akpata ya ka omee ejije Nollywood ama ama bụ Uche Ogbodo kwuru mmezigharị ụkpụrụ iwu eji atụ ntuli aka elu ọnwụ egbuola dịka akpabio na ndị ụlọ nzukọ omeiwu ala anyị si wee tụọ aka ka nwa amadi ji ahụ maka ogbururu onye bụ Deji Adeyanju kwuru iji igwe ọlọrọ ọhụrụ eletrọnik akpọkọ okpe ntuli aka elu siri wee gbaa bụ nke nwa bekee kpọrọ electronic transmission ụjọ na-atụ otu pati APC na-agbanyeghị na ha na-achị steeti 31 enwere n'ala anyị ka Dino Melaye kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụ onye ntụziaka n'okwu gbasatara nchekwa ala anyị bụ Nuhu Ribadu bụ ya na-ekwu onye ndị EFCC ga-anwụchi n'ala anyị ka El-Rufai kwuru otu na-ahazi egwuregwu bọọlụ n'ala anyị bụ MPFL eziela onye oti mkpu media officer nke otu egwu bọọlụ Concalifat bụ Saviola Godwin ka ọ wụchaa n'ihu ha bịa zara ọnụ ya maka ebubo o boro ha ndị ndu otu pati APC enweela ọgbakọ dịka ha na ugbu a na-agbakeri ala ịhụ na Tinubu chịrị nke ugbo abụọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe bandit tọrọla onye katikist anyị tọrọ otu nwaanyị ọwụ dị ime ma tọrọkpuo mmadụ 30 ndị ọzọ larie ka otu onye ụkọchukwu Katọlik na steeti Kaduna kwuru ụlọikpe atụọla otu onye ọkwọ ụgbọala ọwụ mkpọrọ maka ịgba one way n'okporo ụzọ si Lagos gawa Ibadan ibi Owerri a ga-eji tipa buru ha na-agazi ya bụ gịnị mkpọrọ no be small thing ịnụkwa ndị nke ahụ ọ dị ka ndị ọrụ okporo ụzọ ebe ahụ dịchakwa more active ịghọtala ha mụ anya ka azụ one way eji mere nri n'Owerri ebe a ị ga-ahụ onye na-agba one way ga-ekpere gị ike lee onye gbaga normal way ikwue na ihe ahụ ya rituo n'ụgbọala ya maa gị ụra n'Owerri ebe a ndị na-agba one way ha ma na dem dey hot this time around na dem dey hot ha ma nwe ụzọ ha gbawa one way ahụ ị ga-anụ iwe ewu susuru gị gawa onye gbaga one way mana ịhụ na steeti Lagos ebe a na-ahazite ihe ịhụrụ na ya bụ ihe nwere ike ịkpọga mmadụ gịnị mkpọrọ ọ dị egwu ka ọ dị nwaanyị ọma otu onye ụkọchukwu Katọlik ọwụ na steeti Kaduna apụtala kwuo na ndị ọkpa egbe bandit bịara tọrọ
onye katikisi ha lee otu nwaanyị ọwụ dị ime tọrọkwuo leekwa mmadụ 30 people ndị ọzọ tọrọ ha larie akụkọ a na-anụ mgbe ọbụla na Naịjirịa and the worst na ndị a ga-emecha anya very neat no trace ha na nri macha ọfụma larie ọ dị egwu ezigbo ike mere gịnị bụrụ ee aka ndị uwe ojii akparala ụmụnne abụọ na steeti Imo asị njinji a jiri na kansụl ime obodo Mbaitolu ụmụnne abụọ akụkọ ọkọrọ na ha gara lee nwanne ha nwoke nke tọrọ ha elder brother ha gbuo ya lie ozu ya n'olulu a na-egbumi ya egbumi mgbe a kpara ha aka n'ọnụ ha sị na ihe mere ha ji mee nke a bụ maka na ha chere na nwanne ha nwoke ahụ gburu nna ha n'afọ 10 gara aga 10 years ago ha ka nọkwa na-ebuora ya iro ha abịazie gbuo ya dịka akụkọ si wee kọọ pụtazie na-akọrọ ndị mmadụ na nwanne ha nwoke ahụ na o mere travel ọ gara mba ofesi n'Imo steeti nga ụdịka mindset ndị mmadụ na-enwe n'ụdịka obi ahịhịa obi ndị mmadụ na-enwe n'ebe ụmụnne ha nọ nwanne afọ gị nọ gị chee na gị na mmadụ ya ọ bụ nwanne gị ka ị ga-aga side country na-ezitere ya ego ya eji ya na-eme inyo ya eji ya ị nwere ike nye onye ọzọ emere gị ihe ma niile nwanne gị nye ya eji ya na-eme inyo ya eji ya na-eme inyo nwanne na-egbu nwanne ya mere eji wee sị na ọ bụ ụtụ dị ọjị n'ahụ na-eme gịnị na-egbu ọjị ịma ịgbolie sị ka imesowe ya ndị mmadụ ga-asị otu ọbara gị kedu ihe mere iji ekpeso ya bụ otu a mana ụfọdụ ụmụnne ụfọdụ maka na ndị ọma ya dị o nwere nwanne ị ga-agakwa side country na-enye ya ego ya werekwu nke ya tibakata na nke i nyere ya mere gị ihe anya na-ahụ mana ọ dị ka ndị nke obi ọjọọ ya mere gịnị karịrị o nwere ndị na-aga maghee nwanne gị ihu chụọ otu ọgwụ gbọrọ ya ka ọ hapụ ịlọta ha ụdị ọgwụ ọjọọ ndị mmadụ gwọga Chineke ekwekwala ihe tụgharịzie nwanne ha na-asa kọntrị ya bụrụzie ohu wepụzie obi ya na-akpata ya na-ewetara ya ihe gị hụzie ya eji ya na-ebu ụmụ nwa na-efegharị n'ụlọ things dey happen elder brother gị gbuo lie klara ihe njụgawo ụdịrị obi onye ndị dị otu a ga-enwepụtakwa na-agagharị onwe ka o si eme ha n'ahụ dịka ihe anaghị a na-eji amapụ ndị mmadụ n'obodo yes mapụ gị n'obodo ma ọrụ ma ha ga-adị ndụ maka na isi anaghị aka isi ibe ya a na-adị ndụ n'ụdị ole echeghị m na a ga-adị ndụ ndị uwe ojii ga-ama ihe ha ga-emenụ gbasara nka ka a na-akọ kodem la anyị la akwụkwọ akụkọ Punch ya bụ ndị niile ahụ anyị jidere mara amụma ịkwapụ Tinubu n'ọkwa ọchịchị ha ga-aga ụlọ ikpe ka onye isi ndị agha elu ala anyị bụ Marshal Sunday Aneke kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na steeti Enugu anọrọla naanị n'ime otu izu ụka bụ ụmụaka dị 1.5 1.5 million children ọgwụ nwa akpata na nke rubella. Tinubu emezuchala ihe niile o kpere ndị Naịjirịa na nkwa mgbe ọ na-eme achụnta vootu n'ihi ya ndị otu pati ọzọ agaghị akpapụnwu ya n'ọkwa ọchịchị ka Reno Omokri kwuru. Ndị ntọrọ mmadụ atọrọla mmadụ 5 na steeti Edo na-achọ ka a kwụọ ha 100 nde naira bụ 100 million naira. Jide okwu gị lee anyị la akwụkwọ akụkọ Statesman. Adị m ndụ ma dịkwa kakaraka ka Pete Edochie kwuru. Ka Pete Edochie ji eme ihe ejije Nollywood kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akụkọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Amerịka ezitela ndị agha ha dị 200 n'ala anyị bụ Naịjirịa. Ihe ịma aka ọbụla steeti Imo na-agabiga ka ọ dị ugbu a bụ nke a na-emeri ka onye bụbu osote gọvanọ steeti Imo bụ Madụmere kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akụkọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Abure na ndị otu ya ewere ha n'ụlọ ọrụ otu Labour Party dị n'Abuja ebe Nenadi Usman na ndị na-eso ụzọ ya agbaala ụkwụ megide nke a.
ka ọ dị igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ eme na ngagharị ka ije nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro okwu na nzite mba Amerịka zitere ndị agha ha dị 200 troops ịbịanye ndị agha ala anyị ọzụzụ bụkwanụ ndị agha asị ga-awụcha n'ala anyị n'oge na-adịghị anya anyị wee na-ajụ gị sị ichere na nke a ga-enyere ala anyị bụ Naijiria aka kpochapụ ndị ọkpa egbe bandit nọrọ ebe ahụ agagharị n'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarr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 r
Music. Music just the way you like it. The way you like it. We are Echo FM 100.7. The fresh news people. No station does it better like we do. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. Music. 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 Music just the way you like it. The way you like it. We are Echo FM 100.7. The fresh news people. No station does it better like we do.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. Music. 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 Music just the way you like it. The way you like it. We are Echo FM 100.7. The fresh news people. No station does it better like we do. na-agakwa ma na-agarubeghị ebe a na-agala egili ije ka bụkwa ọgịga a sị mmiri ụgbọgịrị gbatara ka a na-eji esi ya n'ụtụtụ a mmiri ụgbọgịrị gbatara anyị bụ akụkọ anyị nụrụ na mba Amerịka na-ezitele ha ndị agha ha dị 200 troops ịbịa nye ndị agha ala anyị ọzụzụ ikekwe ịnụbeghị akụkọ a mana ịnụ na ya n'ụtụtụ a ya bụ mba Amerịka wee gaa n'ihu kọọ na n'oge na-adịghị anya ya bụ ndị agha ahụ ha zitere n'ala anyị gaa wụcha n'ala anyị bụ Naịjirịa ịbịa tụziere ndị agha ala anyị aka gwa ha ka esi agba egbe ka esi atụ ogbunigwe ka esi akọ nke a na-akụ n'aka Hey God. Uche. I'm just saying an example now. He's watching, oh. He's watching, oh. Kedu ihe ọ ga-eme? He's watching, oh. Who is he? Hey, Kedu ihe ọ ga-eme? 13th February, Friday, by 8 a.m. Ị ga-ahụ. Ordinary punching nkịtị mpọnchere ga-emekasịwa anya. Don't worry. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ asị ichere na nke a ga-enyere ala anyị bụ Naịjirịa aka kpochapụ ndị ọkpa egbe bandit. Ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454-1014 0707-454-1014 ma ọ bụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị site na akara ekwentị abụ 07074913438 were ya ọzọ 07074913438 chetakwa na anyị nọ live na Facebook n'ụtụtụ a anyị nọkwa live na YouTube nọrọkwa live na Instagram biko ị garuo ebe ahụ chọọ Echo FM 100.7 klik ịkpam kiriwe anyị live like kwa share ya ọ dị gịnị oke mkpa anyị ga-ewere ozi na Facebook werekwa na WhatsApp ịbọọlachi hello ụtụtụ ọma ụtụtụ ọma o ndewo gbapụ ya ọsọ nwaanyị ọma biko ya ewutele gị ọbụ ya anyị ma ọ ga-abịa ikuku ọ n'ebe ahụ n'ụtụtụ a ezigbo mmadụ olu ya na-anụ ụda n'igbo okwu nwana ya eze na-ata njaba
odogwu na redio. Gbapụ ya ọsọ weliteta olu gị ahụ elu nọ. Clara nwoke ọcha. Ị bọọla chi. Ndewo. Aga bụkwa nwa a na-arịọ eze ata njaba. Ka weziokwu ndị Amerịka ọ dị egwu ọ gịnị na-eme ọ n'ebe ahụ n'ụtụtụ a na Bọlachi ụtụtụ ọma Uche na Clara dịkwara gị awụ m Chief Bright Agụ a na-esikwa n'Ọhabele London nọ n'obodo m akpọ ndewo ndị Amerịka abịara ndị soja ha ịkụziri ndị agha ala anyị ọrụ ebe kacha mkpa mụ onwe m nabatara ya ọ bụ ihe kwesịrị ekwesị n'ihi asụ onye na-ama ha agba ya lewa ndị gbaga na-abataghị anya n'ụkwụ ebe ọkwanụ na Amerịka abatala ịgụsịala ihe ndị ha ga-akụziri ndị soja ala anyị ha gbado anya mụta ya ka anyị werekwana ya kasị obi na ego a onye isi ala dara bunye ha $9.something million n'ofu ha ọhịa nke ahụ ọ kpọrọ ya lobbying pọtụ ebe anyị ga-eji kasị obi wu mbata ha batara ugbu a ịkụziri ndị soja ala anyị ihe ndị ka ha na-amaghị anyị ga-eji ya na-akasi obi maka otu a onye isi ala ji bupụ ego ha otu ahụ iji lọbịa emere ka ịpụwara Naijiria okwu ọma mmadụ dị ka m ọ na-ewe m iwe ibi n'ụtụtụ a dịka onye na-erube isi n'ihi iwu nyere ka m jisi ka nrube isi gee Uche na Clara ntị maka ọha wawu ndị isi oche ndị na-akụzirikwa anyị ihe ndị anyị ga-ekwu na redio ewepụ ya gara m isi Uche ebe m che na ị gara iji m isiokwu n'ụtụtụ awụ re na ọmọkịrị isi na onye isi ala emebikwara ihe niile o kwere na mkpa ọ dị ego udo dịrị unu Chief ị ka n'ebe ahụ anọ m ya chere n'ụbọchị ọzọ anyị nwere ike itinye ya bụ okwu ọnụ udo dịrị unu dịkwara gị nọ ọ dị egwu ị bọọla chi ye Ebolachi, good morning. ụtụtụ ọma Ụtụtụ ọma. I'm Chimankpa speaking from Nekede. Okay. Yeah. Ndị agha a na-ezitere anyị na Nigeria. O gosikwa that na obodo a nwere many things to do. Okay. Because it means na anyị nwere amị beta ọ na ha mara agba. So onye amara agba ele egbe anya n'ọdụ ya mụta ga-esi agba. So na jekwa ma ego nke ha binyere ha a ga-ana ka ha zikọta anyị etu esi ya kwesị ụmụ ihe megasị n'obodo ebe anyị amara ka eji ya kwụsị mega n'obodo anyị ndewo ya gaziere gị kode na WhatsApp anyị n'ozi nke a si n'aka ugwu egbula m ibe ọsọ ụtụtụ ọma Uche na Clara isi Federal Polytechnic dị na Nekede isi hụrụ n'uche nke gị nwa mba emere ka izitere anyị ndị agha ha dị 200 ịbịanye ndị nke anyị ọzụzụ na nke a magburu onwe ya mana ha mechaa nke a ma ọnọdụ enweghị nchekwa gaakwa n'ihu na-adịgide n'obodo anyị bụ Naijiria na ị na-arịọ Trump si ya bịa n'ike na ebubele ndị ọkpebe bandit na ndị oyi ọha egwu agbakasịa ha maka na ọ bụ ihe doro anya na gọọmenti Naijiria ha ji okwu ọnọdụ enweghị nchekwa obodo anyị abụ Naijiria ji na-egbu ndọrọ ndọrọ ọchịchị ya gaziere gị n'ogwe egbula m ibe gaa n'ihu Clara n'ozi nke si n'aka Daddy Josie Ọgbakọ ọ si amụma ndị mba Amerịka na-ama ịbịa nnọọ kụziere ndị agha anyị ka esi alụso ndị oyi ọha egwu ọgụ na nke a na-emekwa ya na-enweta ọ na-emetụ ya otu ọwụ n'ahụ maka na ọ na-ele ya anya dịka ihe eji egwu ndọrọ ndọrọ ọchịchị na ya akwa ị na-aghọta na-eji ya dị egwu okwe ndọrọ ndọrọ ọchịchị ọ si na ihe a chọrọ wu ndị ga-abịa nnọọ lee ndị oyi ọha egwu kpụchapụ ha ala anyị bụ Naijiria o wee bụrụ ya anyị ahụ na nke gị n'ụtụtụ a durusi ije isi ụmụgọma ọsọ ụtụtụ ọma Uche na Clara ndị ọma na redio n'ihuru okwu Trump a na ọ bawakwala gịnị ihe ọzọ na ọ dị nnọọ ka aka enwe abatawala n'ofe na ị na-ahụta nke a esi na ị naghị ahụta nke a dịka nzọpụ ụkwụ n'ụzọ dị mma na ị chere na ọwụghị mkparịta ụka ka Trump na gọọmenti Naijiria na-enwe ọ dị egwu ya gaziere gị n'odurusi ije si ụmụgọma zibata ozi ya bụ chere obi gị adaala ụda ịbọọlachi Uche nwa grandma na Clara eze mkpọga ndewo ndewo
onye na a na-ekwu eda Ifeanyi okwu JP redio jụrụ ala echimume ọdụ ego ogo ha jedman lokal gọọmenti na-akpọ anyị jikwa na eziokwu onwekwa ihe na klaasị ndị 6 ka ọ fọdụ ka ndị 1 ị na-agwa m na Trump anyị chere na o ji ike na-abịa ike na ebube na-abịa na Naịjirịa bịaziri ugbu a bịa zụ ndị agha anyị ọtụtụ n'ime ha ndị Boko Haram ọtụtụ n'ime ha ndị bandit ọ ndị chọrọ ịzụ na ị na-azụ onye iro gị si ka o jee lụse ụmụnne ya ọgụ it's not possible. So ihe na-agba na ọzụzụ ọbịa zụ ndị Naịjirịa ndị amị Naịjirịa ọtụtụ ndị amị Naịjirịa ya wụ ndị Boko Haram ndị achị na-echegharịala ha ewerezi aha webata na ndị amị Naịjirịa ha kpachara anya onwekwa ihe ọma hụrụ ha ji bịazi aka ugbu a ndị were aka kwa redio jeneral ya gaziere gị nọ the redio general Ebolachi ndewo gbapụ ya ọsị nọ Nigeria n'ụbọchị taa akwụkwọ Amerịka kpachara anya ha ji aka ha rụọ n'anya ọrụ na Nigeria. Ụfọdụ ndị amị na-eji awụcha Boko Haram so n'oji aka ha rụọ n'anya ọrụ tinyere anyị ndị bandit na efu afọ na eji aka ha tiliara anyị nwụọ anya na Nigeria rụọ n'anya ọrụ Amerịka ji aka ha tiliara anyị ndị Boko Haram ya gaziere gị Collins Osuagwu onye a na-etu moshọn si imepoli ọsọ ụtụtụ ọma ezigbote oyim uche Clara na ndị na-ege ntị na ndị agha mba emere ka ịbata n'ala anyị bịanye ndị agha ala anyị ọzụzụ na nke a magburu onwe ya mana ị na-echesi ha chọọ ndị ọkpa egbe bandit a chọpụta ha lee ndị na-akwado ha chọpụtakwa ha na ị hụrụ ndị a na-akwado ndị ọkpa egbe bandit a ọ gwụchakwala nsogbu anyị nwere ya gaziere gị n'ọmoshọn si Imopolis bata ozi ya gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Ejimasị Amaka Ọhịa ụtụtụ ọma the best radio couple presenters o si na n'uche nke ọ na ọ ga-achọ ka ndị agha mba Amerịka ha bịa nnọọ n'ala anyị bụ Naịjirịa bịa jiri aka ha lụọrọ anyị ọgụ na ghọta ha lụọ ọgụ ahụ na ọ ga-aka mma ị na-aghọta maka na ihe o ji ekwu na-abịanye ndị agha ala anyị ọzụzụ ugbu a na ọ gaghị emekwa ka nrụrụ aka kwụsị na nrụrụ aka ga na-agakwa n'ihu na ebe ndị agha anyị nọ iji nnọọ lụso ndị oyi ọha egwu ọzọ dịka ibia na ndị mba Amerịka na-anyere anyị aka lee ndị agha ala anyị a na-esonyere ndị bandit a ị na-aghọta ndị oyi ọha egwu a na ha jiri aka fishie ha out chọpụta ha ọ dị ego anyị ahụ na nke gị n'ụtụtụ Ifeanyi Ejimi nke onye si obi akpụ egbe ma ọ sị ndị agha mba emere ka inye ndị agha ala anyị ọzụzụ agaghị amịta mkpụrụ ọbụla imemi na ndị oyi ọha egwu n'ihi na ọzụzụ ahụ agaghị eme ka ụfọdụ ndị oyi ọha egwu nọ n'etiti ndị agha na ụfọdụ ndị na-agwa ndị oyi ọha egwu a ka ha si aga na ebe ndị agha ala anyị nọ ọsọ ọ ga-aka mma ka ndị agha mba Amerịka ji aka ha memina ndị oyi ọha egwu anọ na ala anyị ya gaziere gị Ifeanyi Ejimi nke onye ụtụtụ ọma uche nwa God ya gazie Clara onye eze mkpọga akụwa mana na mma akwara gị onye nọ na n'olu ya n'ụtụtụ a bụ Reverend Ike Iwu esimụmajala afọ nke dị n'Owerri West na-akpọ uche nne m ihe isiokwu bụ Trump agbalịala ji ara anyị 200 American soldiers na Nigeria ịbanye ndị amị Nigeria training onwe ihe ọjọọ na ya n'ime kama otu ihe nsimekwu bụ ndị amị America ha ga-asa anya ha mmiri nwee anya nkọ maka na n'ime ndị amị Nigeria ụfọdụ ndị Boko Haram nọkwa ya n'ime in the sense that ọ bụrụ ma ndị Nigeria Army ga-eji eziokwu kpọrọ ndị Army America garịa ebe kwesịrị ịgarị ndị ọjọọ nọ ọ ga-amịta ezi mkpụrụ mana ihe na-atụ m ụjọ wụ ka ụfọdụ ndị Army Nigeria ga-arakwa iwu agamefu n'ebe ndị America nọ bịafọ ekpere mkpeganwụ ka ọbịbịa ndị a bịara ebe ka ọ ghara iwu ọbịbịa for sake kama ka ọ mịa ezi mkpụrụ ka ele ndị ọjọọ na-eyi ndụ egwu kpochapụ ha n'obodo anyị bụ Naijiria ka ndị nọkwa n'ime Naijiria kuru ume ndụ otu a ka ọha m n'ọnụ uche nne m Chineke gozie gị aka nwekwa m Reverend Ike Iwu from afọ ya gaziere gị n'onwe ọma
uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya ọ bụ eziokwu na aha m bụ uche mana ị hụrụ n'ụtụtụ onwe ya onye ga-anya m nwune nze adị ike isi hụrụ anyị n'anya anyị hụkwara gị Emeka Ọfọtoni ọ sị o ji n'aka na ndị agha ala anyị agaghị abịa nnọọ le ndị agha mba Amerịka mezi ha bụrụ ndị nrụrụ aka nke a ha sị ka ha bịa ka ha rụkọ dịka ji na mmanụ ọ dị egbo anyị ahụla nke gị Angox Okolo ọsọ ụtụtụ ọma my people isi Amanuke dị na Ọka South ka ọ North Ọka South dị na Anambra steeti ekiri anyị ahụla nke gị Immaculate Chibụzọ ọsọ ụtụtụ ọma my people anyị ahụkwala nke gị Comrade Grigri Chief Voice ọsọ ụtụtụ ọma Uche na Clara ọsị ka ụbọchị taa mara anyị mma isi akpa akụ ma ekiri anyị na Facebook n'ụtụtụ a isi ndị agha mba Amerịka ịbịa gbatara anyị ọsọ enyemaka n'ihi ọnọdụ enweghị nchekwa na nke a dabara adaba ma ọ bụrụkwa ma ndị agha ala anyị ha ga-adịkwa njikere ịmụta ihe a ga-akụziri ha Samson Izuora ọsị ka ụbọchị taa mara ọnụ mma ozi kakwa nkụ na Facebook ịbọọlachi Uche Nwagọdụ. Ụtụtụ ọma. Onye eze. Ụtụtụ ọma nọ King David nnọrọ ma ụmụ ọnya hụrụ. Ndewo. Uche Nwagọdụ. Ihe na-esi nwa mkpi isi na ya n'ahụ. Ọbịbịa ndị soja Amerịka bịara na Naịjirịa ekụzi akụzi enweghị uru ọ ga-abụ. Ebe ọ gara abụ uru ha nwee bịa si aka ha rụọ ọrụ ahụ. Ma ọ bụrụ na ha abịa akụzie onye kụzirile ihe abịa akụziri ndị ugbu a ha mara China gọọmenti Naịjirịa mara na ihe a na-akụziri ha mana ọ bụ na ha na-etinye ya n'ọrụ so ịbịakwa kụzie ya urekwe mma gbuwe ahụ isi tinye ya n'isi ha ha ga-etinyekwa ya n'ọrụ onweghị mgbe ọ ga-enye otu obiọma na-akpa mgbụ na ndị Amerịka zitere na mgbe ihe ga-apụta n'ime ga-apụta ka ọ ga-egwu Amerịka n'anya ya gaziere ụlọ King David nnọrọ ya gaziere gị nọ onye eze nke akụchapụla na Facebook anyị n'ozi nke si n'aka Honorable John Ahụnwa isi nkala ifakala ọsọ Uche na Clara one hụrụ ndị mba Amerịka izite ndị agha n'ala anyị na nke a ga-enyere ndị agha ala anyị aka n'Obi Kubana na onwe ya pụta na-ekwu na ọ gaghị akwado Peter Obi na kedu ihe anyị tụrụ anya n'aka ndị Igbo ibe anyị otu a ka ha na-eme ma ntuli aka elu ruru ala ọ sị well it is well gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Victor Obinna ọ sị ụtụtụ ọma my people ọ sị Uche na Clara na biko na enwe ụbọchị ọma magburu onwe ya n'iru mana biko n'uche n'oji Chineke arịọ gị na gị biko hapụrụ ya otu egwu bọọlụ asị n'aka ejima asị n'ala aka enwe mgbe m ji asị n'ala aka ọwụ m nwa mere ha na-ebughị Champions League ọnwa aka m ji asị n'ala beg ọwụ m nwa mere ha na-ebughị Champions League ọwụ m si ha bụ FA Cup na Carabao Cup kọpụ na kọpụ since Ateta malitere ọrụ kọpụ na kọpụ nna Skoman ọsọ ụtụtụ ọma my people n'Uche na Clara na enwe a wonderful day ịbọọlachi agwala m Uche Clever ụtụtụ ọma Clara nwaanyị ọchele otu n'ụdị adị mma o ịbọọlachi ọwụ praise God onye na-akwụghachi Uche ụgwọ niile ijikọbara ya kemgbe Jezi ike we know you anyị ma gị Uchele ọ na-adị mma mmadụ kwe nkwa ya mee ihe ahụ o kwere na nkwa Trump gwara anyị na mbụ na ya abịaga ya na ndị agha ya ọ nọọsịdịga ndị agha ya ka ha bịa busoro anyị ndị Boko Haram ọgụ ọwawu ihe ọ gwara anyị ugbu na elekwa ka awụ na ọ na-esendizi ndị agha ya ka ha bịa nye ndị ka anyị ọzụzụ ihe awụ nnọọ dịka m na-anụ ihe ndị a ihe awụ iji ma ha anya ọ mara na ha ga-alụ ọgụ ahụ with their titles as American soldiers ha bịa alụ ọgụ ahụ because na ndị ka ya agaghị emeli ya because ha ndị tekwa ha ọzụzụ la ndị a na-achị anyị achị ọkwa ha ka na-achịkwa ha ga-agwatụkwa ihe ahụ ha ga-eme because I believe that no nwere politicians ndị aka ha nọ na ihe banyere ndị bandit ndị a and enyecha ọzụzụ ụla ndị ọchịchị a ga-enyekwa soldiers
instruction ihe ha ga-eme ọ bụrụ na ha ga-alụli ọgụ ọnwụ sojas anyị but because of na ndị nọ n'isi ewerele ha tige n'akpa let the American soldiers find a battle or just for divide this country ndị ọbụla aga manage onwe ha ihe ewu tinye nke m akawụkwa m praise God ya gaziere gị no ya bụ chere obi gị adaala kpọrọkpọtọm kpọtọm kpọmkpọm ozi akarịkwa na Facebook anyị na nke a si n'aka Azụbụike Everest ọsọ ụtụtụ ọma Uchenna Clever Ọnụọha na Clara Nwekeọcha isi 66 Christ Church Road dị n'Owerri zibata ozi gị isi uche na-echeghị m na gọọmenti Naijiria ga-abịa nnọọ manipulate ndị a maka na ọtụtụ n'ime ndị agha na ndị Boko Haram nọ n'etiti ha na nke a bụ uchere obi gị gaa n'ihu nye aka nwaanyị ọma na nke a si n'aka Donatus Ekene Ogum Jiofọ ọ sị ụtụtụ ọma my beautiful people nọ na-ekele anyị niile ndewo na nke a sikwa n'aka Chioma Ekene ọtụtụ ọma Uche Chioma Okeke ọkwa ya Okeke Chioma Okeke iwe welago ọtụtụ ọma Uche na Clara ọsị chai n'ọkwa Uche ọ sị ya bụ the original nwaanyị nọ na di na-esi Owerri ala Enyi street na-akpọbata ọ sị na ọ hụrụ anyị na ndewo nwa ọsịsọ 2 o'clock sharp Nancy Mary ọsọ ụtụtụ ọma my people Uche na Clara na enweghị nice day Don Peter ụtụtụ ọma Mr. and Mrs. onye bụ Mr. and Mrs. ọ dị ego a na-ekwu gị na-aja eze biko hapụ maka chetakwa 13 ị bọọla chi ye ọ dị ego ị bọọla chi Uche na Clara ụtụtụ ọma anyị dị mma o Uche ọ dịkwa ka Trump kwewere Nigeria nkwa ekwere Clara ana na-emezi what do you mean nkwa everyday ikwecha Clara nkwa ikwecha Clara nkwa a sị na mgbe ọbụla mmadụ lụwụrụ ọgụ tụọ aja ike agwụla ọgụ ahụ ruo ha ya ndị Amerịka ga-apitere na ndị Naijiria a ga-erikwa elu ma ha gaji a ga-enye ha akpụ na ofe egusi ọkwa ka a gara ga-itigere ha belụsọ m n'ala Igbo abịaja nga wụrụwo ndị Naijiria ndị agha Naijiria ha convert ha because evil communication corrupts a good man. Ndewa. So unu gwa na ya chọrọ ka ha bịa lụọla ya ọgụ ka ha bịa nye ha tren but ihe na-echi ụka isi ya na ya gaziere gị no Etraco Holdings ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara na Trump ya bịa were aka ya kpaa ya bụ mkpamkpa Joy iwu ji ọsị Uche na Clara ụtụtụ ọma na o keleela anyị niile isi ọba azụ mbieri zibata ozi gị ka ọ dị Clara isi gịnị dị ga-emede o nwere ihe kọrọ n'ụtụtụ bịara aghọtaghị m ihe kọrọ ma otu let me repete ihe m chọrọ ime ka ọha na eze na-ege ntị mara bụ na 13th February bụ Friday 13 ọkwa echi ka nwoke ahụ ga-agbawa anya bịa ka nwoke ahụ kwere m nkwa ị mana ya wụrụ na ị dị wise ị kara ime ka m mara na ọ ga-abịa maka na ochie mma na ọ ga-abịa aga m aga zụọ bọs 5 na-aghọta ebe m na-aga nwoke ahụ nye gị chekin menye gị torotoro iji gwa gị na men dey look at you. Give one a toro. When you start with laughs chicken. You are looking down on me. Please let me tell you. You are looking down on me. One Haneze because by 8 in the morning tomorrow, again Regina Echo FM. Na Facebook and you get Kuroko. Maka uche na gwam na woka nwekwara ike you know to prop. Adiego. Ike goro. Me na anọ ye live n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 8 nke ụtụtụ nwene ime n'obi ụtọ gị ihe ọjọọ maka na oge nreji ka m were anya m hụke na-enwoke ọwa ọ dị ego nwoke ga-abịa ile fọtụ nwọta ya taa ọ ṅụrụ kaị ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya maka na ha akarịala nọrọ ebe ahụ agagharịkwala
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Echo